Igbo ndị ọma, Igbo ndị nwe m, Igbo m ji eme ọnụ, Igbo ndị nne m, Igbo ndị nna m, ndewonu mmanụ. Taa kwa ụbọchị ụka ọzọ anyị awụchiela na oge ahụli na isi mbido telivishọn. Aha nke m ka bụkwa Ogechi nwa dike. Anọ m n'ụlọ taa mụ na nwanne m nwoke. Nwanne m the Baptist si nwa Obiachụ. Ndewo nwanne. O nwere ihe ikwu taa. Ị na-akọpizi m. Ị na-emezi onye na-akpọ emulete. Ọkwa ka a na-akpọ the Baptist nwa Obiachụ. Gị nwawu Ogechi dike. Ọnụ ụzọ n'okwu ọnụ gị. Ị ga-ekwesị nwa dike. Ọ bụrụ m nwa dike na ọ dike mụrụ m. Ọ dị mma, ihe ọma na-adị maka na-eme ya nṅomi. Ndewonu. Ọ ihe ọma ka a na-eṅomi. Anyị awụchiekwa n'ụbọchị nke taa. Ụbọchị ụka n'oge aṅụrị n'isi mgbe otu iri mgbe anyị ji enwe obi aṅụrị n'oge aṅụrị gị na nwanne m nwaanyị bụ Ogechi n'oge aṅụrị. Anyị na-eji isiokwu mmanya wee abịa ụbọchị ụka ọbụla. Nke taa anyị jikwa isiokwu mmanya wee bịa, ma tupu anyị akpọọ isiokwu anyị wee ezigbo onye ọbịa bụ onye amụma nke Chineke, onye ozi nke Chineke na-eji eje ozi na-eme ihe pụrụ iche, na-eme ihe ịrịba ama. Mana nwanne nwaanyị bụ Ogechi ga-anabata ya onye ọbịa, anyị gbapụzie ya ọsọ makwa na-ekiri anyị na-ege ntị. Ọ ya nụ nwanne. N'ụlọ taa anyị nwe onye amụma, onye ozi Chineke akpọrọ aha ya Prophet Aloysius Otubo. Ndewo sir. Ndewo nwanne nwaanyị. Ị gakwara ụka taa? Ọkụkọ hapụkwa ọkọ, o jere gị na-ezu ụmụ ya. Amazikwanụ m. Ọ dị m obi aṅụrị ka m ji na-anabata gị si gị ndewo na ịbịago na show anyị taa. Ndewo. Ma kelekwa ha maka ọ na-adị mma mmadụ wee ọnụ kọwaa aha ya. Kọwazie ha ka ha mara. Ada mma Igbo. Ndị nwe m na ndị nwe. Ya dịrịnụ mma. Ise. Na oge aṅụrị nke taa, obi dị m nnọọ mma ịbịa nọnyere ụmụnne m n'ebe a. Aha m bụ onye amụma nke Chineke Otubo Aloysius, nwa Ebonyi steeti, bụrụ nwa afọ Igbo, bụrụ onye Naịjirịa. Masị unu nnọọ. Anyị ezuola ka anyị eri udede, a ga-ebupụta ngịga. Ndewonu. Ndewo sir. O nwere ihe na-emebeghị ebe a na mbụ ka mmehie taa maka ndị ọbịa m na-eme ya. O nwere ụfọdụ ndị kpọrọ m na-ekwentị sị m the Baptist ibudo onye ebe anakọbezie onye ebe nwe ezo awụ nwa afọ Abia steeti, God's own steeti. Ekweghị Ogechi dịte maka na ọ mataghị mbụ. Onye gwa gị? Abụ nwa afọ Abia steeti na Baịbụl. Anyị bụ ndị ụmụ Izrel. Aha anyị dị n'akwụkwọ nsọ nke Chineke. Mgbe na-ekwusa okwu ọma nke Chineke ka anyị gakwa n'ihu. Isiokwu anyị ji bịa n'ụbọchị nke taa bụ isiokwu nke na-asị ekpere na ezi omume. Ekpere na ezi omume. Ịtụọla n'olu nke ọzọ maka na m na-ekwu abụghịrị ayaka abụghịrị aya mma ka hapụ inwe ha na-akpọ mmakwara. Prayer and righteousness. Prayer and righteousness. Gịnị jikọrọ mmadụ abụọ ahụ? Gịnị jikọrọ okwu abụọ ahụ? Kedu ebe o si gbasata ekpere na ezi omume? Ihe awụ ihe ị ga-amata n'ụbọchị nke taa. Kedu uru mmadụ ga-erite na ekpere na ezi omume? Kedu ihe nghọta ma ọ bụ ihe nkụzi a ga-enweta na ekpere na ezi omume? Ọ ya ka anyị ji nwee onye amụma nke pụrụ iche, Aloysius Otubo. Ya masị ya taa ya bụ amụma, ọzọkwa ya taa ya bụ ahụ ọhụ. Unu ga-abụ ndị a gọziri agọzi n'ebe ọ pụrụ iche n'aha Jizọs. Ise.
onye amaala chọs nwoke ọma. tupu nwanne m nwaanyị bụ Ogechi aghawa gị ajụjụ maka ka ihe esi emuke ọ ga-eji ajụjụ juzuo ga-ahụ taa ị wee were amụma wee saa ha biko sakwa ha ụzọ ha ga-eji ọtaka ha ka ụfọdụ na-ga-ahapụ ịdapụ na TV ha biko ị ga-akọwara anyị ihe bụ ekpere kọwaa ihe bụ ekpere sọ naanị ekpere kọwaa ihe bụ ekpere gịnị bụ ekpere ekpere ọwụ igbe isi ụlọ ụkwụ ka ọwụ ikpu okpu n'isi nwanne m nwoke the Baptist ekele dịrị Jehova dịkwara gị obi dị m mma mgbe ị na-akọrọ onwe gị si na ịbụ nwa Abia steeti obi dị m mma maka na ịbụ ọgọ m nke mbụ na a ga-ajụ m ajụjụ dị ọtụtụ nsogbu ọbụla adọrọ onye anyị nọ na be ya siri ike onye nọ n'obi ya gbara agba ekpere na ezi omume dị ka ejula na-aga okporo okpokoro ya na-aga maọbụ mbekwu nwaanyị ga na-aga okporo okpokoro ya na-aga ha niile ebu ejima ekpere na ezi omume ebe ejima n'ebe Chukwu nọ na mmadụ nọ nke mbụ ekpere bụ mmadụ imepe ọnụ kpọkuo Chukwu kọrọ Chukwu mkpa ya mkpa o nwere maọbụ ihe ọ chọrọ ka Chukwu mere ya ya bụ ekpere ekpere dịka nna nwata isi nna ya nna ịsalachi nna ga-azaghachi otu a ka ekpere dị mgbe ọbụla mmadụ sịrị na ya chọrọ ime ekpere ihe ọ na-akọpụta bụ na ya chọrọ ịgwa Chukwu okwu Chukwu na onwe ya ga-azaghachi ọ dị ka ije nshịkọ nwere isi abụọ maọbụ mma nwere ihu abụọ ekpere dị ka mma nwere ihu abụọ ọ gaa otu a ọ laghachi azụ ya bụ ekpere bụ mmadụ ya na Chukwu ịkparịta nkata ma ihe eji kpọọ ya ekpere nke ọzọ dịka ya bụ dịka obiọma inwe obi ọcha inwe obi dị ụtọ ebe Chukwu nọ maka na ekpere ya na ihe ọma nke Chineke ha bụ ụmụnne ọtụtụ ndị mmadụ maara eme ekpere mana ha na Chineke obi ha dị mma ebe ha na Chineke nọ ọ ya mere ọtụtụ ndị mmadụ nwere ike ikpe ekpere ihe ruru ihe dịka afọ abụọ ọgụ afọ o nweghị ihe ịrịba ama ha ga-enweta ya bụ tupu mmadụ ga-ewere obi ya si na ha chọrọ ime ekpere nke mbụ bụ ya na Chineke ga-adịgodi na mma bụ nke ndị bekee kpọrọ righteousness asụgharị ya na bekee right standing with God mana right standing ya ihe a na-akpọ bụ ihu ọma nke Chineke obi ọma ebe Chineke nọ ọ bụghị arụ ole mmadụ matara Chukwu bụ ya bụ iru ọma ebe Chineke nọ ọ bụghị otu ịgbara dị mkpa maọbụ itoro ogo ma edo mkpụmkpụ na nke a bụ obi mmadụ ịdị ọcha ọ ya mere ihe dịka akwụkwọ ilu isi nke 4 amaokwu nke 13 na amaokwu nke 14 sị jidesi obi ike mee ya ka ọ dị mma maka na ihe niile nwere ike inweta n'ụwa bụ ihe ọma bụ obi ka o si afịa ọ bụ ụdị isi ị sara ọfụma ị kọwatara kọwaa ya ekpere kọwaa uru ya na ezi omume ahụ anyị na-ekwu okwu ya ịgbọrọ ihe ewu na-eri n'aka nke ọzọ nwanne m nwaanyị bụ Ogechi dike na-agba lịkalịka ahụ ya na-eme ajụjụ mana tupu ọ jụọ ya ahụ ọ chọrọ ịjụ ama m na ịdị ime adịghị aga n'oke ụjọ anaghị atụ afọ ya bụrụ ụzọ igwure ọfụma dịka igwure n'elu oche gị naanị okpu gị anọ n'isi gị na-akọwa na ịpụrụ ihe jide mkpa eme biko ya amasị anyị ka anyị dopụrụ obere ezumike chi azụ maka na onye ghara ndụkpawa akụ ndị na-erie ya anyị gaa obere ezumike gị nwakwa amịrị na na-akpaka mgbe maka ihe anyị na-ekwu na atọ ka ịchọghị ịga anyụ ọmamịrị biko were ohere a ga-enyi ọmamịrị gị ji akwa azụ biko n'okporo ebe a anyị na-echi ya ka anyị gaa obere ezumike daalụkwanụ